Yaniro Dan Okoye Vafam akụkọ anyị n'uju. Ezinụlọ ndị enyi na ndị na-echere ha ezi echiche gbakọtara n'Ọka iji emerube ndị akpọnitere ọhụrụ n'ọkwa odeakwụkwọ Okputulokpu n'iru ọrụ nke odeakwụkwọ gọọmenti steeti abụ Dr. Nwabufo Nwankwọ ya na ogbo ya nke mmepe ndị ntorobịa bụ Injinia Martin Agbele bụ ememme mere n'ụzọ pụrụ iche. Ọ dọkpụtara ndị isi ngalaba dị iche iche gbakọbara n'ogige emere emume ahụ iji wee too ha ma kọwaa ha dịka ndị nleruanya wee nye ndị ntorobịa. Onye nta akụkọ anyị Chibụzọ Okoye ga-akọtọpụ akụkọ a. Bụ mmemme bụ nke dọtara ọtụtụ mmadụ ma bụrụkwa nke anọ n'ime ya nwee kparịta ụka nwa nwụrị ma bụrụkwa nke ndị gụkọrọ akwụkwọ n'ụlọ akwụkwọ dị iche iche n'oge gara aga nọfụrịta onwe ha. Onye isi kwuru okwu n'oge ya bụ mmemme bụ onye kọmishọna steeti a na-ahụ maka gburugburu bụ injinia Felix Odimegwu, onye bụkwa onye isi oche mmemme ahụ ma kọwaa dọkịta Nwabufo nakwa injinia Agbele dịka mmadụ na-abụọ lụpụtagoro ọlụ ahụrụ inye ya ọkwa ọhụrụ ahụ ma kpezie ekpere ka Chineke gozie ndị ahụ bụ ndị nọnyere ha. Ndị ọzọ kwuru okwu n'oge ya bụ mmemme ka gụnyere onye jibu ọkwa onye isi oche National Youth Council of Nigeria ngalaba nke Anambra steeti bụ Maazị Samuel Egwatu, onye isi ụmụ ntorobịa nke otu Asatu bụ Maazị Ken Okoli na ndị ọzọ kọwakwara ya bụ ndị odeakwụkwọ Okputulokpu dịka ndị ga-alụ ọrụ pụrụ iche iji wugharị ụlọ ọrụ ha dị iche iche. Ịgba egwu nke ọ bụ egwu dọkịta Nwabufo na injinia Agbele gbara kacha pụta ihe bụ ihe mere ya bụ mmemme ka ọ bụrụ ejiamatụ. Site n'Ọka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.